Akwụkwọ mbụ nke Samuel isi nke 24. O ruo mgbe Sọl siri n'iso ndị Filistia lọta, na e gosiri ya sị, lee, Devid nọ n'ọzara En-Gedi. Sọl wee chịrị ndị ikom 7 na ọgụ 10 ahọpụtara n'Izrel niile. O jee ịchọ Devid na ndị ikom ya n'elu oke nkume nke ewu ọhịa. Ọ bịaruo ogige igwe ewu na atụrụ n'ụzọ. Ọgba dịkwa n'ebe ahụ. Sọl wee baa ikpuchi ụkwụ ya, ma Devid na ndị ikom ya na-anọdụ n'akụkụ ime ọgba ahụ. Ndị ikom Devid wee sị ya, lee, ụbọchị nke Jehova sịrị gị, lee, mụ onwe m na-enye onye iro gị n'aka gị. Ị ga-emekwa ya dịka o si dị mma n'anya gị. Devid wee bilie were nzuzo bipụ ọnụ uwe mwụda nke Sọl nwere. O ruo ka e mesịrị na obi Devid tara ya ụta, n'ihi na o bipụrụ ọnụ uwe mwụda Sọl nwere. Ọ sị ndị ikom ya, ya bụrụ m ihe arụ site na Jehova, m gaghị eme onye nwe m bụ onye Jehova etere mmanụ ihe a ma ọlị, bụ isetị aka m megide ya, n'ihi na onye Jehova etere mmanụ ka ọ bụ. Devid wee were okwu ndị a gbochie ndị ikom ya. O kweghịkwa ka ha bilie megide Sọl. Sọl wee si n'ọgba ahụ bilie jee ije ya. Devid wee bilie ka e mesịrị si n'ọgba ahụ pụọ, kpọọ oku n'azụ Sọl sị, onye nwe m eze. Sọl wee legide anya n'azụ ya. Devid wee rube ihu ya n'ala kpọọ isiala. Devid wee sị Sọl, n'ihi gịnị ka ị na-ege ntị okwu mmadụ? Sị, lee, Devid na-achọ imejọ gị. Lee, ụbọchị taa ka anya gị abụọ hụrụ otu Jehova nyere gị n'aka m taa n'ọgba. E wee sị ka m gbuo gị, ma anya m mere gị ebere. M wee sị, m gaghị eseta aka megide onye nwe m, n'ihi na onye Jehova etere mmanụ ka ọ bụ. Ma nna m, lee, lee ọnụ uwe mwụda gị n'aka m. N'ihi na n'ime mbipụ m bipụrụ ọnụ uwe mwụda gị, ma egbughị m gị. Gị mara ahụkwa na ọ dịghị ihe ọjọọ ma ọ bụ njehie dị n'aka m. Emehieghịkwa m megide gị, ma gị onwe gị na-achụ nta mkpụrụ obi m iwere ya. Jehova kpee ikpe n'etiti mụ na gị. Jehova bụ ọkwara m ọbọ n'ahụ gị, ma aka m agaghị adị n'ahụ gị. Dịka ilu ndị mgbe Buda sị, na ndị na-emebi iwu ka mmebi iwu si apụta, ma aka m agaghị adị n'ahụ gị. Onye ka eze Izrel pụtaworo iso n'azụ? Onye ka ị na-achọ n'azụ? Ọ bụ n'azụ nkịta nwụrụ anwụ, n'azụ otu igwu? Ma Jehova bụrụ onye ikpe, kpee ikpe n'etiti mụ na gị. Ya hụkwa, kpee ọnụ m n'ikpe, kpepụta m n'aka gị. O ruo mgbe Devid gwabiri Sọl okwu ndị a, ma Sọl sịrị, ọ bụ olu gị bụ nke a, nwa m Devid? Sọl wee welie olu ya kwaa akwa. Ọ sị Devid, onye ezi omume ka ị bụ karịa m, n'ihi na gị onwe gị emewo m ezi ihe, ma mụ onwe m emewo gị ihe ọjọọ. Gị onwe gị egosiwo taa na imewo ezi ihe n'ebe m nọ, n'ihi na mgbe Jehova mechibidoro m dị m n'aka gị, igbughị m. Ma mgbe mmadụ ga-achọta onye iro ya, ọ ga-ezilagakwa ya n'ezi ụzọ. Jehova kwụghachikwa gị ezi ihe n'ọnọdụ ihe anyị meworo m taa. Ma ugbu a, lee, amawo m na ị ghaghị ịbụ eze, na a ga-emekwa ka alaeze Izrel guzosie ike n'aka gị. Ma ugbu a, were Jehova ṅụọrọ m iyi na ị gaghị ebipụ mkpụrụ m ga-anọchi m n'azụ, na ị gaghị akpọchapụ aha m n'ụlọ nna m. Devid wee ṅụọrọ Sọl iyi. Sọl wee laghachi, ma Devid na ndị ikom ya rigoro n'ebe ahụ e wusiri ike.